If one had Igbo Igama, and I had to Gonna ya big up like I go see Sipton, one die. I'll be able to see the one Igbo. One okay, because ever. I go say color. When you look about color, innocent, I will go. Open on Naka, Sino Pomology and Gossip. Now, Igbowood Festival, you can't remember starter. And the good I can. Mas assim, can cook and can have you. I call this music with I go sit down. I never know. I'll consider the same idea. When you can't push our cap, you can't push our cap at Dibo. Nicodia knew if you know ya. Exactly, Booker. Nicodia knew. Exactly, Booker. Nicodia knew. You could even cast over. That's here. Nibo Galaka. I can have Nadal, Nabius, Gabba. Can you go see her in the other? Okay. Okay. I think I'm a fan of them, Mom. This is sunset. Yes. Okay. Udo. At the end of the day. The Danyang. The Danyang. I can let you down. I don't gaze. Go gaze when you say the eyes. In any phone image, so you believe hey, who gave up an car? You open if work, I can have for you. Oh, yeah, enough is in a country. Mbakawalanka. In a name of my phone house. When I just know, choose Oji, okay. But I can't go below Kunanka. Can't you know Kunan and gaze here? Dika is to see now. Na gaze. If you make a fool, or Brian Nemanala over there. And when Kega Bifuku or Buloku, when Kega Bifuku or Obutesu, or come in the ladder, make a fool. If I when I keep it, I even go as an Aga Kumbo. I guess in a Bulipico. Now, Lana near Masaka. I don't give you come in the bedroom. The artist titled it Quest for Purpose. In the movements, embroidery work. If you question mark the name, this is the legs. Onya no nana. Jikonato the quest for no. Acrobatic. Contour. Yana baby coba. The pocket. On the pocket. I'm a through a fiat or maybe a coba. I can very interesting. Elodialoka. Elodialoka no. Wow. Wow. Bumolifa. Yeah, Bumolifa. Elafia. Apollo, I walk. I can Ghana. I will Ghana. I walk. Adam can have a bill. Over 1 million. 1 million. Over 1 million. Oh, I said, no million. But I guess, Mambe. In a different about Dibo. 1 million. O to Babu, ye de Malibo nonu. In I went from Benia, Ejunania Azunosia, ye de Molasia, million of the Slimeabu, Yegosi, oh, I like what I have Diana, no more what deal with, all of ya, and no more. You know, I have a million on our Bobble. What I call Egosip and I go, guys, and I call again. Oh, I call when I work, I walk innocent. I was no Igbo lady goddess. Igbo lady goddess of 1 million as a one. Dibia one. Oh, you know, yeah. Why do you like a me? No one when I make a name. I come about only maybe and increase. Western use of me on a church. As soon as I go to church, and in a way, one day, when I was away, one day, Utia, then do it, and nobody knew. Didn't I tell them one?
anyị kenekwa m unu Esinyelu fọkụ. eze nwaanyị do ịkwadokwa akwado amụife a na-akọdo ya That one, the battery is there. ngwa ọzọ akwụkwọ nyere otela dị tinka na-eti batrị wetu na batrị asị na ọ dịka ọ ka ọ mere ndị igbo ndị ọma na-ege ntị na ọ ka o si aga na ya bụ Igbowood art exhibition and film festival and award ebe a nọ n'oge a wee na-enyere ya n'ime ya bụ ebe a na-egosipụta aka ọrụ dị iche iche ụmụ Igbo ji dị ebube ihe niile a na-egosipụta bụ ụmụ Igbo ndị nwere aka ọrụ ihe ejimara Igbo jiri mara ejimara Igbo ka a na-egosipụtara ya bụ ime ọnọdụ ebe a nọ n'oge ọ bụrụ na nke eze nwaanyị mmiri na nrite nke eze nwaanyị anyị na-ekwupụrụ ya maka nnukwu mmiri na mmiri ọkwa n'ilo anyị gwara ụmụ mmiri na mgbanwe mgbe ebi na mgbanwe mmiri wee na-asị na eze nwaanyị doo amaka gọmekwara anyị wesị ndị na-abịa ya bụ Igbowood art exhibition and film festival and award a sị nyewa mekwara anyị ụzọ abụrụ ụzọ mmiri maka na asụkọ mekwara anyị gị onye na-esonyere anyị ọka mgbe ezigbo ezigbo ya tv aka m kwubi na chukwu bụ eze wee na-asa maka mere ihe na-ekwupụ ya n'ụbọchị bụ ihe eji mmadụ Igbo dị ebube anyị mụ na nwaada ka nọkwa na-aga njem anyị ka nwere ọtụtụ ebe na ebe anyị ka enyerukwa anya ka anyị gatọbife anyị kwuo okwu ndị nke ọzọ dịra anyị ndị obodo anyị belite na nke gị nke a ka onye akpọ ya agwa bụ mma. agwa bụ mma. Ị na-anya ifu na character is beauty. yes. Wow.